prezidenti ndị South Africa Ramaphosa Cyril ka o Cyril Ramaphosa unu mazikwa nke ọ bụ onye furu nke karịrị ya na White House America maka ọ nọ wee na-eche na invite emere ya bụkwana ka aṅụọ kọfị ọmụhụ na Donald Trump ekwechagori ọnya wee na-eche ya ka ọ bịa dịka o si wee kwere otu prezidenti a na-akpọ Zelensky ọnya ka fa na-abụ nọzi ebe anụnwa wee na-akpa nkata Donald Trump wee na-agwa ya na reason o jikwana wee mee invite ka ọ bịa bụ maka ndị na-ekwu na ndị bịara abịa ya analụfa n'obodo fa onye nke bụkwanụ prezidenti ndị South Africa wee nọrụ wee na-ene Donald Trump wee na-agwa ya na ụdị ife anụnwa adịrọkwanụ n'obodo ya bụ onye amaghọdịrị na Donald Trump amantugwe TV wee na-eche ka nya bụ nwoke kwuo nke bụ eziokwu na nke bụkwa na-asị ebe a ka a nọzi wee tinyere ya nya bụ ife onyonyo ebe a ka ọ nọzi wee na-afọ onye a na-akpọ Malema a na-akọwa na Malema na onye ọbụla makwana ya si onye opposition na ife ọbụla ọ na-ekwu n'ihu akwụkwọ ọbụ ka a ya esi wee nụ ọgụ ka a ya esi wee megide ndị ọcha ka a ya esi wee chụpụ ndị ọcha na South Africa nọọ ife anụnwa bụkwa na ife Donald Trump chọọ ka ọ kọwalụ prezidenti ndị South Africa mana prezidenti ndị South Africa aha aghọta ife ọ na-akọwa ọ na-agwa Donald Trump na onye anụnwa bụkwanụ ndị opposition o wee gwa ya na onye anụnwa na ife ọ na-ekwu n'ọnụ bụkwana okwu mmegide ka a ya esikwanụ wee nụ ọgụ wee chụpụkwanụ ndị ọcha na South Africa na onye ọbụla bụ onye ọcha amụ na South Africa bụkwa na onye South Africa na ya ka ị ka a ya esi wee pụta kịta ị na-asị braka America na fasi America wee naba ebee ka ị chọrọ ka fa jebe nọọ ntu anụnwa ka ndị ọcha amụ na South Africa sikwa wee bụrụkwa ndị South Africa na o nweghị ebe ọzọ fama na sọsọ ebe fama bụ obodo fa abụkwanụ ya bụ South Africa na fama akwanụ kọntrị mama fa si wee bịa kama na fama na-amụrụ fa na South Africa na ife fama debe bụ na grand mama fa great grand mama fa na fa bụ ndị UK ma na fa bụ ndị America ma na fa bụ ndị Australia kama na fa mara ebe na ife fama bụ na ebe a mụrụ fa bụkwana na South Africa na ọnya ka fa ya bụ fa pụta kịta fasịfa na fa kwakọrọ ngwongwo fa na ba ebee ka fa ya ana wee na-akọwa na ndị South Africa nwere ndị ojii na ndị ọcha na ndị ọcha nọkwa n'ebe a bụ ndị bịalụ 100 years ago before Mandela wee zọbakwanụ freedom ndebefa na ndị ọcha anụnwa nwee na city ebe fa nọ na village n'ọrụ ugbo bụkwa na ifefa na ebe a wee na-akọ na-amafa ama asị ndị na-akọta ọrụ ugbo onye nwa ka onye nke anụnwa a na-akpọ Malema bụkwanụ ndị opposition nwere pati nke fa nọ na ifefa na kampen oge ọbụla bụ ka fa je gbusisia ndị ahụ na ndị fa ya ebu ụzọ wee gbube ebu fa bụ ndị ọcha na-akọkwa n'ọrụ ugbo na ya bụ ime vileji nke bụ na ndị mmadụ na-afụ ya bụ ife ka ọ na-ekwu ya n'ihu akwụkwọ ebe a ka ọ nọ wee na-asị na ndị ọcha si n'obodo fa pụọrụ fa na fa jebe na kọntrị fa na ọ chọọzịkwa n'ịfụ fa n'obodo fa ọzọ na ọ chọọzị ịfụ ndị ọcha na South Africa anụnwa ọzọ n'ọnya ka ọ na-emelụ kampenụ ka a ya esi wee gbusisi fa bụ ndị ọcha n'ọnya bụ ife onyonyo ka Donald Trump fụrụ wee mezie anya bụ prezidenti ndị South Africa invite wee na-ajụ ya na ọ na-afụkwa ife na-eme n'obodo ya nke bụ na ya bụ prezidenti ndị South Africa dị surprise wee na-aga agọ na ife Donald Trump na-ekwukwa na-abụlọkwa n'eziokwu Donald Trump wee na-asị ya na ọ ya agọ na-ahụkwa ya bụ ife na ife anụnwa bụ ife na-eme n'obodo ya na onye ọbụla na-afụ ka onye anụnwa na-eme kampenụ na ya bụ Donald Trump nwegasịkwara na ife akaebe o yi egosi ya bụ prezidenti ka o wee gwa ya na nwoke ahụ na-afụ ebe a na-eme kampenụ na fa egbubegokwanụ ndị ọcha na ndị ojii na-egbu ndị ọcha na South Africa onye nke bụkwanụ prezidenti ndị South Africa wee na-agwa Donald Trump na enwebekwa ebe ndị befa na-eme kampenụ ka egbuo ndị ọcha maọbụ ka a chụpụkwanụ ndị ọcha na South Africa Donald Trump wee gbanyere ya ife onyonyo anụnwa ụnụ na-afụ ebe a ebe ndị anụnwa nọ wee na-ekwu okwu mgbe ya bụ Malema na-aya achụpụ ndị ọcha na South Africa n'obodo anụnwa ahụ obodo fa na fa ya egbusisi fa ncha n'ọfa nwa bụkwanụ ndị ojii nwekwanụ South Africa unu fụrụ ebe ọ nọ na-eme kampenụ wee na-asị tọkọsi ile nke bụkwanụ na ya bụ ife chaziri prezidenti ndị South Africa n'anya ka esi wee gbunyere na ka Donald Trump si wee debe isi wee na-enyo ya bụ ife onyonyo prezidenti ndị South Africa amazikwudo ife oyi ekwu maka na Donald Trump kporo ya n'ọkpa okotorigba ọ nọkwa ebe ahụ wee na-asụ ya bụ ife n'obodo fa mba oke anụnwa ọmụhụ na Donald Trump na-atranslate ya bụ ife n'English ife a na-ekwu ebe a bụ na fa ya egbu ndị ọcha kpaa na fa ya egbu ndị ọcha kpaa na fa ya egbu ndị ọcha kpaa mezienu prezidenti ndị South ike wee gwu ya ọmazi ife oyi ekwu ọmahụ na Donald Trump akwadochago ife niile seticha ife niile wee na-echezi ya ka ọ bịa nwoke mmadụ wee kwuruzie wee na-ene sisisi wee na-akọwa nọọ ife anụnwa Donald Trump mere nwoke South Africa bụ ife o mere Zelensky na White House dịkwa ka o si wee mee ya invite amammbosi o ya eme prezidenti nke anyị invite ka ọ jụọ anya ya na-efe ike mkpa ka ndị mmadụ kakwanụ mkpa ọ bụlọkwa na motoni
dịka ya bụ prezidenti nọkwanụ wee na-ene n'ife onyonyo a na-etinyere ya ka ndị opozishọn nwa si wee na-eme kampenụ na ndị ọcha ya apụrụfa na South Africa. Wee na-akọwa na enwere vidio ọzọ Donald Trump gosiri prezidenti ndị South Africa, na vidio nke ahụ bụkwa na ozu ndị mmadụ, na Donald Trump na-asị nọọ ndị ọcha ndị ojii gbukwanụ na South Africa dị ife ahụ, mana eme ka ndị mmadụ mata na prezidenti ndị South Africa nwere mgbe o kwuru okwu wee sị na o nwezi ife gbasara anya na ndị Amerịka, na o nwezi ife gbasara anya na ndị ọcha, na o ya ejezikwa n'ebe ahụ ọzọ, na ọ chọzikwana ka ndị Amerịka bịa na-agwafe ife fa ya eme n'obodo fa maọbụ na-etinyelu fa anya na fa ya eteki nwukwanụ kele ofe onwe fa. Ya ka ndị mmadụ na-asị ya kedụzi ife o jee na White House jeme, ya ji na ọ ya ejenụ ka eburu n'otu abalị butie ọmụ na pawa karịrị pawa, ya ji na ọ ya eje ka ogbunigwe daa afa n'isi otu abalị. Wee na-akọwa na ndị South Africa unu na-afụ ebe a na ụdịka afọ njọfa nwere na nke ikpeazụ a na ọdụọkwa ịka akọ, na nkịta ahazikwa eri nsịfa, na ọ bụrụkwa sọ ndị ọcha ka fa na-eme ife a, na fa na-emezikwa ya ma ndị Afrịka ibe fa ma ndị ojii bụ ndị Afrịka ndị ọzọ bikwa n'obodo fa. Na nke kachasị nke kịta aba alụfa na-atọ bụ na ị bụrụ na ịbụ onye Afrịka iwee nọrọ na South Africa iwee dị ime like na ịbụ onye Naijiria ma onye Tanzania ma Okodovu Abidjan, na ije n'ụlọ ọgwụ ndị South Africa ka ị mụọ nwa na fa ya ekwekwo fa chụpụta n'ụlọ ọgwụ fa, ama na ogubudo afọ ime nwa na obodo ka ije mụọ na fa ya ekwekwo ka ị lụọ ọrụ n'obodo fa, na ọkwa ifere ife a na-aba ịpụta ayasị na ndị ọcha na-asụ anyị na nke ndị South Africa kachasị njọ, n'ọkwa na fa ya afụkwa onye ojii ibe fa fụkwa na ebu onye ife dịka Naijiria ma obodo nwa fa na-asọ na afọ ọjọchasịalụ ndị a njọ, na nkịta ahakwa eri nsịfa ịfụ ọka fa kwọchara isi ka ife udene nyere ozu ya, na ife ịsọ mmadụ anụnwa na nke ndị South Africa na fa agbalụ fest na ya. Ebe anụnwa ka prezidenti ndị South Africa nọ wee na-agwa Donald Trump na ụdị ife anụnwa ya emekwanụ n'obodo ya, nke bụkwanụ na ndị ojii ya anọkata ma nyitekwanụ wee gbubekwanụ ndị ọcha, na onye ọnụnwa ọ na-afụ a na-akpọ Malema na ọ bụkwanụ ndị opozishọn. Donald Trump wee sị ya na ya kedu ife kpata na aka na-aba aghọbeghị otu aka, na ya were ndị uwe ojii jee kpụrụ ya ka ọ tee ya n'ime ụlọ nga, na o kwesịrị ịkpụrụ ya tinye n'ime ụlọ nga, na ife ọ na-aka mpen bụkwa na ife ọjọọ ka a ga-esi wee gbu mmadụ, na o kwesịrị ịkpụrụ ya tinye n'ime ụlọ nga, na o nwere ike ịgwa ya rizi mkpatarụ na o jidebeghị onye a tee ya n'ime ụlọ nga, na ọ bụrụ na aka ya adịghọ n'ife anụnwa onye a na-eme, na ọ bụrụ na ọ kwadoghị n'ife anụnwa onye a na-eme, na ya nye erizi mkpatarụ na onye anụnwa na o jidebeghị ya ka o tinye n'ime ụlọ nga, na ife anụnwa bụ ife ịsọ mmadụ, ife ịnụ ọgụ, na ya na-egodu kọntrị ọ na-achị ọ bụ prezidenti na ya ka ọ ya nọrụ ndị anụnwa a na-ekwu ka a ya esi wee gbu mmadụ, na otu mbọsị ndị anụnwa ebido wee gbubekwanụ ya bụ mmadụ fasikwanụ na fa ya egbu, na ya nwa asị ọkwanụ ka ọ kwụsịkwanụ ya bụ ife, na ọ nọrọ ebe anụnwa na-agwa ya na o nweghị ife ọfụ gbasara ya bụ ife. Adị eziokwu ka Donald Trump na-ekwu bife ịmara ife na-eme enwee ndị ọnụnụ ebe ahụ nwee ndị boko ibido gbusisiwa ndị mmadụ, ebee ka ndị be anyị ya agbaje, andị ndị obodo abụ ndị South Africa afa ajọkafa fasị na fa ya egbu ndị ọcha, ọ bụrụkwa sọ ndị ọcha ọkwọ ma ndị Afrịka niile, andị ụnụ mana fa eji ọkwa anya afụ ndị be anyị mgbe agha achọwa APC ya bịa zọpụta ndị be anyị. Ọ kakwọ mma na Donald Trump ji kịta anụnwa mee nwoke anụnwa ka ọ kpụrụ onye anụnwa tii n'ime ụlọ nga ka nya bụ ife ha kwa na nso. Wee na-akọwa na ndị South Africa onofu kịta abụọkwa ndị South Africa mgbe ahụ na ụdịka afọ njọ ndị a nwere even na ndị nyelefe ọchịchị na-eligret ya ekwesịghị ọdịrị inye ndị ọchịchị, ọ bụrụ na ndị ọcha na-achịfa na ọka ka mma afọ ọjọchasịalụ ndị a njọ, ịfụ ka fa si asọ ndị ojii ebe ahụ ịma na ndị ahụ mmadụ